Nwaekwenu! Nwaekwenu obodo ọma! Nwaekwezonu! Obodo Chukwu gọziri. Ee, ndị eze ụlọ awụtụrụ, ndị nze na ọzọ birikwanụ, ochi ka o chiri eze, ụmụ okorobịa ụmụ agbọghọ nọrọkwanụ. Nọrọkwụ. Ụmụ nwanyị eri ihe oriri. Ah, biko, eze Uruala nke 12, ọkwara Mbiagụ, ọ nọ n'etiti anyị. Ọ chọrọ ikele unu, kelekwa anyị niile. Ihe ekwenu! Uruala na nwere. Ọmụ eze Uruala. Eze birikwo! Asị nke m kele onye ọbụla na otu m si were gbakọta pụta. Asị m ka m kelee unu nnọọ na ahụ na m Uruala, Uruala batara. Kelekwe His Royal Highnesses na otu m si wepụta. Kelee ndị nze na ọzọ, ndị anyị kwedasị ke ndị ojiribiri, ndị nna anyị. Ana m ekele onye ọnwa, ụmụaka, ndị nne, ụmụ okorobịa. Thank you. Otu m si wee pụta taa na-emele. Ekele nga ekele, ekele nga ekele, ọkwa ịma n'oke ọkpakpa gwara ma mụ ga-eji alụ ekele ka mụ na-ekele gị. Obi akwana si n'obi aṅụrị na maka na abịa aka mere abụọ onye na-agba m ọkwa nwa oji nwanyị eji adịghị emere arụ.